Igbo back in a kwamono. Mbuloneka yekudo kwa nwatupon de bai amalihe. So you with a book video about in the Igbo bai Ihane na China and some of the things happening in China of recent of this latest one. Thank God that our brother Ubuefi Agotalk, MC Agotalk, Ubuefi, Mokemem market of Tagokobe Kukwa the thing. Yeah, the last time Uncle Kundi man Wameye, say get out. On what came, Ibonuku, quick. Don't worry. The Kenan ihe Ogbuefi Agotalk unu gechaze anyị na nachataze azụ ọzọ. Ana m enenezi video ndị niile na-eme na-elegasị ihe na ndị my influencers so my content creators jecha China na-elegasị ihe na China. Ya normally ya wọsọ afịa anyị na-agbakwa n'ime afịa ka ha nwa na-agba mana nke ha ozi online. Onwe nchi mebi business ya ma the thing na ada akpaba amụ nke na-ewuzi ya kita awụ ofu onye ya eme video say with 40 million naira I will send this car to you to your doorstep both cleared everything to your doorstep. Then if onye no Nigeria nwere ngwa ya ara shop ya eme otu video ya akwụcha osi onye with 40 million with 28 million I have it in my shop. See it here. No need of clearing. No need of waiting. Just pay. I'll carry it and bring it to you. Hey, Chineke never got a house that I keep as well. Kwa business ya na-eme buru onwe anyị China ndị mmadụ gbakachagolu low key. Ihe ndị mmadụ mechagolu nya. Kedu ihe businessmen nọ n'ime ahịa emebo? Kedu obodo ha ejebo na China? Ke contact nwanne nwelu businessmen nọ n'ime ahịa enwe ho. Ka ngwu n'eziokwu first time nje China, ife ngogasịrị mmelele mfilu na mbata na mmeji gen wele. Ịmana abata m ka na-ele n'ime ahịa ka nke m dị chipa. Ya na-ele n'ime ahịa ka nke m dị chipa ka nke m nwee quality. Not just away. How? Oga, unu na-eme ọfụma o onye ọ na-ahụzụ ka onye ọ na-nọ mara ka gwu na eziokwu jinu nwayọ ife dị na business if you do not follow the process ịma nweta ya ihe niile ifo dị n'ụwa ifo nwee process nwere usoro ndị je gba abụọ 7 years 8 years iche na ha dị nzuzu. Ndị mụrụ afịa 3 years 4 years iche na ha amaghị ife ọ gị mara anyị ya wee rukwa echi. I'm telling you adịbe emebiri mmadụ business but ihe na-achọ egwu ụlọ bụ the reality on ground. If you want to make it with anyone onwere onye asọrọ na ịma mmeki ya mana ka m gwa gị eziokwu ihe bend down mugodi from ndị na-ebugolu n'iya malụ secret mala aghụghọ mala eziokwu dịgasị na ya. Because ụmụ kịrịkịrị ụmụ influencers anụnwa na afụgasị ụmụ nwanyị. Do you know that with 40 million naira I'll bring it to your doorstep? You know n'ime ahịa 25 million. Na ka ọ dịrị ka general mmadụ ego na shop. Thank you una manuna for that video online Igboefi Agotalk me. Ịma na Mustans ndị ba ya nara ama mgbe ha megide ihe mefe ya oke. There are limits to things. I'm not against you, China. I'm not against you, ime ihe ọbụla ị na-eme. Mana overdoing things. Ndị nwe obodo na monitor ihe unu na-eme. Ndị nwe obodo mana unu na-akpa mkpamkpa dị ya. Ndị nwe obodo mana ha scarce wee dịrị unu flexible. Jikene na onwe unu mgbe ndị Igbo na-agba China, ndị gba China 30 years ago, 20 years ago, ha emere ụdị agala anụ nwụrụ na-eme na. Ha na-eje invite dibịa bịa mee get together. Come and greet onye dị otu a bịa follow akwa follow ogo meet and greet emili enwelo meet and greet eze nwaanyị nka meet and greet ọchụ udo nka meet and greet onye mgbe ndị Igbo anyị gba China did they ever do something like this? We are speaking because na unu de mechi na ụzọ ahụ unu mechi na Dubai unu de mechikwa na again na China. Mgbe ndị mmadụ na-agba China before dịkwa m onye je dị omel business ya ona a lot of people na-agba China dey eme noise ya unu eme. It is becoming too much and very alarming. Mgbe ndị ọzọ gba China ha na-agba China eji akpọlụ dibịa jewe dia. Even you as a dibịa
even you as a dibia makono nwere bi oburu ebe neke ya aka even you as a dibia makono oburu mmadu neke ya afun enwe mgbe eji afu dibia enwe ka sege ngwa bia mbosi do to mbosi akwa ya fu that dey take go time ya prepare for your coming oburu zikito onye jara wadam iwu be dibia invite dibia people started mixing business with ogu manunu pụtafu ebe mmadụ na-eje ụka si unu na-eme ekpere na-eme nkwu na asị onye riri manunu ma na-agbaka aka ọnụ invite ya dibia ka ọ bịa China ndị dibia ịbịa China kedu ihe ọ na-abịa eme na China ọ bịala ịbịa zụ akwa ọ bịala ịbịa zụ cosmetics ọ bịala ịzụ moto ọ bịala ibute airplane what is dibia coming to do for na China for ndị be anyị for anyị ekwe like this unu na-asị ya mara nke na-akọ ibu unukwu gwa nobody are not envious of anybody mana I will be against you ibebia mechie ụzọ onye ọzọ kwesị isi wee elevate to the next level because that ụzọ ahụ mechi na Dubai is still a very big blow to a lot of our Igbo people na-eme business. Oboro sọsọ ndị be anyị nọ China, there are other people you go ka ndị Yoruba na organize come and meet and greet Oni of Ife, meet and greet Babalawo of Ibadan, meet and greet Oshomole of Ogun State, meet and greet Osun, the god of thunder, Sango. If people are not even getting the bigger picture here. Also ndị Igbo anyị nọ China nke cross ha na the next thing ndị China na-akwa ejoka nekwa ka asị busachi nke ha. You as onye Igbo imana nko dị na mba na eyelu mba nne, there are some things you cannot do in a foreign land. Even na Bible ọ dị adị a na-agụ ya ka egwu, but it is written in the Bible. How can we sing the Lord's song in a strange land? There are some things you cannot do in a strange land. Or the ordinary Bible. When the enemies carries away captivity, require from us a song. They do not require anything from them, but only the song of their Lord. And they said, no, we cannot sing the Lord's song in a strange land. You as a Dibia, what are you doing to encourage our people? There are some 13 things you know say the name. Sometimes this overzealous thing to show that I am making it, this person is not making it. I am not against you doing your business. I am not against you enlarging your cause, bringing people along. You go do things. Man, I am against this over pompous and over celebrated nonsense and empty vessel we celebrate now. Odironoma. That is my stand in all of these things, and it will always remain my stand. Do your business in China and get out. Obori hini neki yema as a businessman. Most of you nebunataro sensune, but you know about loss. The world is under economic breakdown. Almost all the whole businessmen need about loss throughout the whole half of last year to this year. Many of them are lost. Because for the last 3 months, dollar did not shake. You as a businessman, you are scared at this point. What are you going to do? You go to a dollar all of a sudden, but down to 1,000. What are you going to do all of a sudden as a businessman? Ibuti a dollar also bago kwem. Doing businessman name gain. Bumbo wela here 2 container. At the rate of 2,000. They have go to 4,000 or let boya JJ go to also or what way to 115. That is when a businessman will gain. Man, man be lecture here to 2,000. JJ go to a 3,500. Iba loss. Instead of you could choose 2 container, you could share 1 because you're on the loss. Many people now do that business soon they might advertise now about loss. Don't put people under pressure to show that this thing is working. Egypt, China, men cause and overnoise is too much. I'm not going to say message, but it's a very good reality. It's a good reality. Everybody must not go to China to make it. Celebrate you all for doing so and opening door for younger generations. Man, do not go there and break down the ladder. That is my point. God then.